the wine n'ukwu. Edisi. Ọlaneze. Unu n'anya. Unavo. Live and direct. Mụ na Onyeoma Tochukwu. Mụ Chukwu bi n'ọzala. Ndị mozi na-agwa okwu. Agwa bụ na ọ dị bụ ọ bụrụ fake. Onwelu mgbe anyị na pakeji na mụ gwara unu so unu na onye egwu bụ onye amụma, onye dibịa onye amụma, ndị ụka ndị amụma, mana unu na-ekewazie ọnụ ma na-emekwuo ka mmekwu maka na onye nabụla ive oyi ekwu bịa n'isi okwuo ya ọtọba ndị mmadụ ọtọ egobe ya egobe onye bụ onye amụma. O nwere egwu a na pakeji ọfụ a soon ọ ya pụta kọrọ obodo fea ego ọgaranya na-eto ndị na-asị na-eto anya bụ key point because ọnwụ ife Akwa kwuru si n'ọkwa na ego tama ego gbara ofeke ya ka o ji kpọọ onye nwe ego onye ọgwụ ego maka na ọ bụrụ ibe eji ike aka eme na oyi ego nwe mana ọ bụla ọ na-eme na mmụọ na-eme mmụọ. So n'ibe nkwu bụ na Tochukwu na ya dori ya na mmụọ otu ụgwọ na ọtaba ahụhụ mana anyị kwuru si na ọbagori ya ọ bụ ife na-ese bụ na abụ dọla n'aka nweta nkwụ ya mere eji wachọrọba nweta nkwụ kere ebe o si nweta dọla mana emela ka narịa ya n'ike jụọ ya ka ọ kọwara o nwere ike bụ ndị Jizọs bega na-alụrụ anyị ụzọ ka falebe nkwụ enye ya dọla zukwa ike ndị ọchọ ngoloko onye nwata ọrịa ise bụ ọjị ifeọma ya emere ifeọma ya emere ife ọjọọ ya gbagbuo ọbụla na-achụ ekwụsị na ọya dawi na ya bụ ise ọbụla si na ọma ndị ọrụ na mma ya dịkwa na onye ahụ ege na ibe mmadụ na-ekwu maka na mmadụ ekwu kwuo mana gba nkịtị na onye enwe ife omenwe nke eji ekwu otu a onye nwere ibe emenwe nwere onye ma ya Igbo bụ Igbo unu alụgoro ọnụ mmadụ bụ ọrụ mmụọ ka ụfọdụ nye Akwa Okuko Tiwara akụ n'ọba otu so n'oge ya otu aka o si dị mụ na afụgoro onwe egwu ọfụ anyị na-ewepụta mụnwa Akwa na onye nze nwa Amobi dị so na anyị nche na onye nze ya nọkọkwa anyị aka ego agba so nọ nnukwu egwu na-apụta ego na-etole na asị ya na-eto more success more happiness. Akwa Okuko egugo gị ọbụla nwere ndị ilo onye nwere onye ilo gị gbaa mbọ ka ị nwee onye ilo ka iwe nwe ndị ya emerụ gị anyị maka na ego na-abịa onye isi n'ego dọla votu na-eme plate na mbọ na-afịa ọ da-adọ n'isi ego n'isi ọgwụ o kwugasị onye egwu onye amụma onye dibịa anyị ncha bụ ofu ife onye akpazi n'oge anya ka anyị na-ekwu bikos nọọsụ na ọmụmụ afọ na-agwa ezigbo onye omenala okwu ya na akwụkwọ ezigbo onye ụka okwu ọna onye ga-agwakwana ya eziokwu ya agwa ya anyị bụ ofu mana anyị weri n'obi amụrụ n'eze ọ nwere iwu nwere ebe Akwa kwụ si n'ọkwa na anya ukwu obi ndị mmadụ ajọka igologodo anya mmadụ ka atagide afụfụ rụsịa ụlọ ọ bịakwa jee chọwakwa gbọba nnukwu fensị maka gịnị ọkwa maka ndị mmadụ gara agbara fensị ya ọ ya agbasịkwa fensị ya o were chọkwa geeti kwa ọ dịkwa geeti ya o zuru ọkwa ọ chọkwa waya gọz ọkwa maka mmadụ ọ chọta waya gọz kwa o mekwa gị ọ kpọtakwa onye nche o zurokwa ya o buruzie egbe bunyekwa onye nche ya chebe ma ọ maka mmadụ o zurokwa sị na mmadụ tinye isi ebe anya gbakwuo bụ ajọ mmadụ iwe nwanna obi ndị mmadụ ajọka ụfọdụ ndị mmadụ ọ bụrụ onye ọbụla niile ọ nnukwu okwu agwa ya ọba ada ekwu okwu mmadụ ibe na-ekwu bụ okwu ego taa zụkwuo ịsọ anyị afọrọ elu akụrụ ede mụrụmụrụ ọ na-ede ije klasik ka ị maka akụbigi oyima odogwu na-epe mpe na India ana m ekene unu so na onye Tochukwu ya adị oge iru nya bụ osimiri Nwachimeleze na Nsụka akpede nke ndị ofesọ na ndị niile na-akwado anyị na-akwado Akwa ndị niile ife Akwa na-adị mma mụ bụ onye Tochukwu na tata sị na ọgazigo ka ọ makwa nna anyị mma tụkwa na egwu anụma nso onye ọbụla ọ na-apụta ozugbo akara ọkụkọ ya abụrụ na ka afịọma na-ele onwe ya na ya nke ode anyị ji ndị idoro m ka m nwere ugogbe
So ndị egwu ji anya chọrọ gold. Ọgụsị na Chidi abụrụ ofu. Na mmadụ na-abụchụkwala ego. Na ego ofu ya akarịrị. Mana Chidi abụrụ ofu. Ma ọ na-aka Olisa ka anyị nọ. Nwanne m nwere iwe na-eme. Welcome to Akwa ụka otu a. Gọma ya eme. N'ọnụ maka ndị agwa mmadụ na ọdụgoro na mma, ọ pụọ ọdụgoro na mma. Otu a. Ekwurekwu ụlọ dibịa nne n'ọnụ ọmụ ofe ka ọ bụrụ ara. Ya mere agwa ele dị wadụ dibịa n'ọnụ. Ibe ị na-abụrụ ekechi agwọ egwu oke ite mba na ekwuo n'ọnụ ome anya bụ oke ọdụ n'ọnụ dị anyị niile ya bụ ọkpụkpụ so n'ihe anyị kwuru n'ọdụgo Tochukwu na mmemme na ndị ilo na-eti mkpu nọ na-agba moto ọma na-eyi gold na-eyi ezigbo akwa na na-aka afọ afọ ọnya Jos na obere ya nwụchara ego bịara n'aka mana a na-agbaziba na ka esi kwadozi na 2022 a n'ọpụrion van ekote ego a mgbu nneti ka pempe na ọ na-ebu ọrịa ka agbanya mmiri 2022 billion ị na-aba ajụ ahụ ka ebe na-eti etiba na ọgwụ Onyeoma Tochukwu na ọmụachukwu na-egwu a na-eti ka ọ na-eti n'ọya onye anyị na-akọ ọrịa eju ụra ya wee mọwa ntị ndị agha nke a bụ obele ọ bụla gbaba mbọ jọbachi gị na Chidi na mma kedu ihe ọzọzi enwere mmadụ anya ukwu na ichere mmadụ mana ọ bụrụ na aja echiche and na-ewetara ya weta aka na-enye kwe Onyeoma Tochukwu Foundation ọ na-afịa ọdịsi n'ọgwụ na-eji m ụmụaka ọ dị izi n'ogbe m niile mmadụ n'usoro akwa ịpụ n'ihu ebe a mmadụ karịrị akarị otu a ka esi eke na ndị egwu na-abịa ebe every Sunday ndị na-enwe ndị ọ na-azụ nri akwụkwọ nsọ ji esi ya givers never lack otu ogosibụ ekwe ma nke nwa na-abịa ijide nke izode na anya afọ ya mmụọ na-eripịa akụ ya abịa nwe ọrịa ọ na-eritakwa ya ị na-asị na onye enyi mgbe ọ na ọ bụ mgbu mgbe ọbụla na-eri na bịa everyday a na-eri ọma nkwanata makwado aka ebe ọ na chekiri onye ọbụla na-enye enye stedi ọ na-emesara aka stedi ogodo mbọsị o mekata isi ihe ọ na-emesị gbasara aka ọ stedi nwe cheki gị nwa o nwere ụva akụkọ mma akọlonu mụ na ndị oyibo ga-epe mpe anyị na-eje kapitizm m weta gote suya onye ọbụla ata nweta ya ọma aje gote nke everyday onye gote ma ụka mmanụ suya si adị pati n'ime akpafa mụ na a na-akpasị nkata ọnụ kata mfụ ka ọnụ mmadụ na-emegharị witi ma akwụkwọ suya n'ime akpa ọ dị mma ọ bụzia gịnị ọkwa ma nke m weta erie akwa weta erie mgbe ọbụla ọ na-egwu ego afọ ebu ya ka o ji megide wesị na ego dọla botu na-ego chọbara ofe ka anya ka niile ochikpọrọ ya na ego obodo na-ekpe ọ dị Igbo bụrụ fake I still remain Onyeoma Tochukwu na mmanụ Chukwu bi n'ọsọ ndị mosi na-agwa okwu nwoke ibe na-ebu obi nwoke na obi ọbụla ọdụ kama ibere ya eme odogwu ife ike mekere otu a anyị nọ mmadụ akarịa ibe ka nkọ mmadụ akarịa ibe na-ebu mind obi ife adịghị Chukwu onye mana onye eme ewere onye mana onye eme mgbe m na-atafu onye bịanyelụ m aka ngwa na ife adịzie mma na onye ọbụla apụtara n'elu nwa eze mgbe ị nọ nkịtị nwere onye ma n'ọkịta afọ n'ọdụ ka okpu na ogbu ọfụ nsogbu karịa ọ bụ ka ọ esi ego amụsị egwu ka ị na-eti ịchọ na ịda atụ ọrụ ma na ịda ebudoro chekebago na ndị oke ọgwụ ndị ọgwụ ego ị mara onye mebe ọfụma ọ bụrụ onye ọgwụ ego ị mana ajọ nna ajọ onwekwa onye gwọ nke ogbenye ka ọsọsọ ọgwụ ego ka a na-agwọ nwanne m n'ibe karị obi ka a na-ana nwoke